Good morning, Father. Good morning. Biko, can you tell us your name? I'm Ben Okapo. I'm a monk of Our Lady of the Angels, Nsugbe Monastery. Thank you. Biko, kedu afọ one ọ na-eteki mmadụ iji bụ monk? Because there were some of our brothers ndị na-alọ nlọ ịdịka unu. Wonderful. Ọ na-etake time, mana ọ naghị etake nke anaghị eme nwere n'ime. Tupu mmadụ abụrụ monk, ịbata ya ọ bụ na anabata gị oke bụrụ monk. Ị ga-anọ nke izi ga-anọ 1 year ya na-akpọ postulancy. After the 1 year, ịnọkwa 2 years a na-akpọ novitiate. You will make first simple profession. Imagine simple profession every year you renew it. Every year you renew it for 4 times for 4 years. Then you make your solemn profession. In other words, you become a full-fledged monk. In other words, it should take you 7 years to become a full-fledged monk. Thank you. And the by Akabukwa, Gochwiko Benjamin, na monastery, nke dị na Nsugbe ka anyị nọ maka na mmemme mere ụnyaahụ. Nwanne anyị nwoke bụ Fada. Ọ gụga ya afọ ya, ọ ya nwa na-akọwara anyị ife ndị a maka ndị na-ajụ ọtụtụ ajụjụ ịbụ monk. Ụnyaahụ echiri ofu onye n'ime unu ka ọ bụrụ onye nlekọta ma ọ bụ nnukwu ụkọchukwu nke a na-akpọ bishọp Abbot. Mgbe bishọp na-ekwu okwu ma nkọwa niile e nyere, anyị chọpụtara na a na-eburu ụzọ rọpụta onye anwa tupu enweghị ike. Anụ na ọ bụ ndị ezinụlọ ya, ndị oyibo na-akpọ the community, na-arọpụta ya. Mụ nwa fụkwa na onyonyo ụbọchị unu rọpụtara ya na unu na-enwe aṅụrị, na-eti ịgba, na-agba egwu. Nwe na-asị, kedu ihe unu fụrụ, ụdị ndụ ọ na-ebi unu ji wee nwee ụdị aṅụrị ya ma wepụta ya? Nke izizi bụ na inwe Abbot na-eso na-enwere Abbey. Abbey is the highest rank of a monastery. So the community of Our Lady of the Angels Nsugbe Monastery was raised to the status of Abbey in the General Chapter of the Cistercian Order in September 2022. Precisely, it happened on the 16th of September 2022. And tupu eme community ọbụla, monastery ọbụla Abbey, a ga-adịgodo shop na onwe ndị nọ n'ime ndị nwere ike ịbụ ndị nwere ike ịbụ Abbot. Like I was privileged no more to pass through the General Chapter in Rome. So my General Chapter, I had a series of questions. We are asking series of interviews. One of the questions is, are there people there who will be elected as Abbot? My answer was, there are many brothers in the community who are capable, who are qualified Abbot the monastery. So eventually we were raised. It was voted in the General Chapter. The General Chapter is a meeting of all the Abbots and the abbesses, superiors of the Cistercian Order. We are close to 200 people
n'ụwa niile ndị ọcha ya. So when we were voted now, I mean, our leader in the Nsugbe Monastery was Nsugbe, was then voted in that general chapter on 16 September 2022. So that is, there are other things that qualified us to be Abbey. But one of the things I've said is that there are people who can be voted as Abbots. So as I say, it's not only me, because they were looking at me that maybe I will beat the Abbot. I was telling them, no, it's not me. There are many other brothers in the community who can be that. So the main thing is that the first quality is that the person is capable of leading the community. There are other qualities that's the basic thing. Some Physical or spiritual? Physical and spiritual. As holy. So the person who is capable of leading the brothers, the community, and the spiritual and spiritual. That's the summary of the quality. So that is why every election believe that it's not we're not playing the civil politics as we play in Nigeria. We believe that the Holy Spirit directs things like that. So at the end of the election, it came out that Father Marius was to be the Abbot. So that is it. So if I may summarize what I'm saying, the summary of the whole thing is that the person who is to be Abbot is somebody who is capable of leading the community. Okay, as we can see, anyị chọpụtara na nkọwa gị maka ụfọdụ n'ime anyị ndị adịghị anụ n'okpukpe oyibo maka o nwere ụdị oyibo ịsọkọtaziere m chọpụwo ịda maka asụkọtazie the Abbot, the superior, the ife nwa a na-asụ na Rom. Anyị nwa bụ ndị eru n'ufe ya ihe anyị ghọtadebere n'ife niile ịkọwara bụ na gụnwa bụbu onye isi nke a na-akpọ spirit. Yes. Ya bụ ihe ndị ụwa ga na-amụta n'ife a na-eme. Ya nwa bụbu onye isi bụ spirit wee jee na Rom wee na-ajụ ha ma monastery ha otorugo n'ọkwa ebe a ga-enwe onye a na-akpọ Abbot. Nyanwa sị wee megide nkata aha ọ bụrụ ngịga unu wee fụzie ihe dị iche ọ bụrụ na ndị ụwa nyanwa apịba bọtịn ka ọ bụrụ nyanwa mana nyanwa na-akọwa na enwere onye ga-eme natakwanụ nọrụkwana akụ kwere kwado ka onye ọzọ bụrụ onye isi. Echetara m ekwere m gata na onye Abbot na-akarị na onye spirit n'ọkwa. Ya ka nkọwara si na Abbey tupu anyị abụrụ Abbey anyị bụ ihe a na-akpọ priory. Abbey is the highest rank of a monastery. Ya bụ onye si na monastery bụ Abbey ya pụtara ha egbugo n'isi. Ya bụ ịma na anyị nwa bụ ndị nọ n'ụwa amachaghị ibe ya bụ ka m wee na ọ na-abịa na parish ya bụ enwe ihe dịka art station mmegedezie enwe abụrụ parish ihe anyị eji nagọta maka anyị amaghị nke bụ ya bụ na a chọpụtara na mgbe mbụ unu erubeghị ogo ịbụ Abbey. Yes. I emechezie ya na 2022 last year September. Wee bụzie na unu etorugo ịbụ Abbey. Akọrọ Jizọs aka mgbe ahụ unu bụchazi Abbey ife ọzọ wụzi ihe ga-esochizi ya bụ onye ga-awụzi Abbot. Anyị na-akpọ ya Abbot ka ọ Abbot. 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 Okay. Ndị be anyị unu afụgo na oyibo karịrị na bekee bụ agbara onye na-asụ isuwe ka o kweghị kpọka ya ofu onye isi ịkpọ ya onye isi onye na-nchịkọta. Anyị matara na ndị monk na ndị nuns ụdị most humble human being na-enwe n'ụwa. Anyị na-afụkwu ya na ndụ maka na akụkọ anyị kọrọ mgbe ị nakwa akụ ya o metụtara m n'arụ
ọ bụrụ na ndị politishan anyị onweghị ihe mechara na ọ bụghị onye ha jere Rome aha ya bụ Abbot. Ịghọtara obido ebe ahụ mebe IM mebe bribe dị na ya. Ịghọtara etu a ka ndị ụwa si ihe dị iche na ndị ụwa na ndụ ụmụ Chineke. Ya bụ anyị na-enwe aṅụrị na anyị nwere onye dịka gị. Ịdịkwa umeala ka a nakwa ajụ gị ife iwere obi aṅụrị na-akọ ya etu ọ dị. Ọ bụrụ na onye ụwa I say don't mind that person so called himself he claimed to be even onye kwughị abịa ụbọchị ahụ a na-enye ya that ikike ọ pụọ kpọrọ ndị otu ya ha na-anụ ọgụdụ edesad ọgba ya akwụkwọ na-eje na kọtụ na-ekpe ya mana Jesu si n'etiti ndị nke ya na ọ gaghị adị etu ahụ unu nwa na-egosi ụwa na eziokwu maka ikwe na Kraịst abụghị enyi agbagba krọs na-agagharị na-ebugharị Baịbụl nọ igosi ya na omume anyị fụrụ ife ndị a anyị na-ekene gị ndụ unu ekpere unu na ife niile anyị na-enwe aṅụrị ma anyị cheta na anyị nwere ndị dịka unu. Kedu ife ị na-agwa ndị mmadụ bịara ebe a ụnyaahụ maka afọ m ọtụtụ mmadụ bịara maka mmemme a kedu ọfọ ị na-agọrọkwa ma ọ bụ ndụmọdụ ị na-enye ya ọ ga-emechara anyị Abbey na Rome ọ ga-emechara ya as I say no we have to about 200 people in the hall ndị ọcha mainly ndị isi ojii ebe let's say 14 people or thereabout. So I told them ihe ngwa ha bụ na ekele m ha otu ha si were organize anyị that's when ihe ha mere mana m gwa it is an elevation yet it is a responsibility ya bụ ọ bụ ha bunyere n'ọkwa mana ọ bụ ọrụ ka ekenyere anyị so ngwa ha don't forget to pray for us so that ka anyị nwee ike ibi otu ekwesịrị so ya ka na ọkwa ndị be anyị ndị bịa mmemme nọ ana m ekele ha maka nkwado ha na-enye anyị n'ụzọ dịgasị iche n'iche otu ha si pụtakwa ụnyaahụ gosiri na ha na-akwado anyị amakwu m na ha ndị mmadụ na-abịakwa na-eritekwa uru na monastery mana ana m ayọkwa ndị mmadụ onye ọbụla nọ n'isi ekwesịrị ịdị n'ekpere ekpere so a na-ekpere anyị ekpere na ya bụrụ a na-aṅụrị soro anyị na-ahụ na anyị bụ Abbey na anyị nwere Abbot a na-ekpekwaziri anyị ekpere ka anyị nwee ike ịbụ ihe a tụrụ anya n'aka anyị a na-ekpekwaziri Abbot anyị ekpere ka ọ nwee ike inye ihe a tụrụ anya n'aka ya maka na iwepụ amara Chukwu o nwere ihe mmadụ nwere ike ime na amara Chukwu ji anyị so anyị na-arịọ ha na m agwa ndị anyị na-ekene ndị mmadụ na-arịọ ha ha na-erizi uru na monastery anyị na ndụ ndị mọnk ka ha na-erotakwuazi anyị ma ndị mọnk niile ma monastery anyị n'ụwa ebunite ya n'ọkwa ya na Abbot anyị ka ihe niile na-aga ọfụma otu o kwesịrị ekwesị. Ndị be anyị unu ka o si dị ọka bụkwa ụlọ ọrụ Bijek Movies International na-ewetara unu ife ndị a anyị gwuru egwu kemgbe nwanne ụnyaahụ ebe a na Nsugbe Monastery wee na-ewetara unu ife ndị a nwanne m nwoke anyị matara na unu amachaghị ife na-eme n'ụwa ugbu a maka na ndị ntorobịa anyị kakatara ụka wee dachigha azụ ebe arụsị nke na-agba anya mmiri n'ebe onye otu Kristi ọnwụrụ ịbatazia n'ụlọ ụka n'ụwa kịta ọ bụrụ na a na-adụbu mmadụ 300 ife ya na-afụzi kịta ahụ sọsọ ndị agadi nwoke na agadi nwaanyị nke ndị ka na-abịa abịa ụmụ okorobịa niile ụmụ agbọghọbịa niile ụba na arụsị ụkwụ ha eju n'okporo ụzọ na-akụrụ anyị arụsị egwu ya bụ kedu ndụmọdụ ị ga-enyefe n'ụdị ndụ a maka na ọ na-agba anya mmiri ọ bụrụ na ndị a na-efe arụsị ikekwe ha afọ ụwa na Naịjirịa agharịpụgofa ọ bụrụ na fa bata dịka ịbịa usoro unu bụrụ mọnk na-ekpere ekpere ị ga-anabata fa? Ọ bụrụ na ha bịa bụ mọnk
o gosiri na ha ka nọ n'ezigbo ụzọ. Anyị ga-anabata ha n'ọfụma ahịa Igbo pụta ọ na-agbawa obi na ndị mmadụ gbarapụgo Chukwu because ịkpatakwa ha ji agbarapụ Chukwu n'ụma mbụ na ha adịrị enwe ndị mmadụ adịrị enwe iso Chukwu ịdaba n'atụmatụ Chukwu maka na Chukwu nwere ezigbo atụmatụ maka onye ọbụla. Sọsọ mmadụ nwere ike imebi atụmatụ Chukwu na maka ya. So maka na mmadụ enwere ndidi ịnọgide n'atụmatụ Chukwu site ogbe osepụ isi chọwa ka ọ dị ọsịsọ. So ọ bụrụ na mmadụ nwee ike na once ịhapụ ha n'atụmatụ Chukwu ịrapụ atụmatụ Chukwu tụrụ gị ka isoro wee gawa n'ọzọ, Chukwu abụrụ ihe ndị oyibo na-akpọ a spectator in your life. If God becomes a spectator in your life, that's the worst thing that can happen to any human being. God's supposed to be an actor. Onye kwesịrị ibu ụzọ na-aga mana ọ bụja na okwu kiribe so because na ndị mmadụ arapụgo onye ma atụmatụ Chukwu atụoge Chukwu na-enene and the next thing onye ha ga-eme bụ otipụzie jebe mekewanye ihe mmekewanye je n'ebe a ka ndụ dị emegide ọfụma at the end frustration. So nwụrụ nke arụsị amenyeghị egwu. There is nothing good can never come from evil. Something evil is not possible. Mana ha aghọtara. So onye na-agwa ndị mmadụ mbụ ka anyị nwee ndidi sobe Chukwu na Chukwu anyị ji nwayọ na-eme. Chukwu adịrị agharịpụ ndị mmadụ. Chukwu na ọ bụ mmadụ na-agharịpụ Chukwu adịrị maka onye ọbụla kwụrụ o nwere ike ife ile na jụrụ mmadụ aka mana echi ọ ga-adị mma ma ọ bụ na anyị nọgide n'ebe Chukwu. Thank you, Father. Thank you very much. Remain blessed. Thank you very much. Can you? Yes, thank you. Okay.